Igbo ndị ọma ndị eji eme ọnụ ndewonu. Ha! Ọ dịkwa na ka o si adị. Anyị ekene eze Chiteoke mere ka anyị wee dị ndụ were ụbọchị nke taata anyị n'unu ga-anọrị. Ọkwanụ ụtụtụ ọma nọ n'isi bido telivishọn. Ebe mụ na nwanne m nwaanyị Oriakụ Ọkpatakụ, nwaanyị mara mma, ada ukwu na-anọ ewetara unu isiokwu ga-enyere unu aka ka anyị na-ebi ezigbo ndụ. Ka ọ ga-abụ ebe ọ bụ na onye Igbo nọ ka anyị na-eme ọfụma. Ọ ka bụkwa nwa unu nwaanyị, ada unu nwaanyị, Uchechi Chukwuma. Onye mụ na ya ga-anọrị n'ụbọchị nke taata wee mụ n'obi aṅụrị. Nwaanyị ọma, ọ kakwa mma na iji aka gị wee gwa ndị ọma na-ege ntị. Achọrọ ịgba unu egwu n'ụta nwakwa ma agba Igbo bụ Igbo, Igbo ọma, Igbo ndị mụ m nụ, Igbo m ji eme ọnụ, Igbo m ji aga mba. Ọmụ akwa ka bụkwa Chinwe Ebili. Kedu isiokwu anyị ji bịa? Ihe ndị bekee na-akpọ divorce, mana ndị Igbo na-akpọ ya mgbasa di na nwanyị. Mana tupu anyị na-etigo ọnụ n'okwu ahụ, achọrọ m ichefu aha m ka bụkwa Chinwe Ebili. Maka nwanne ekwu m okwu achefu ahụ, ịma ndị jiri gị gaji ịkpọ aha gị kpọzie Uchechi. Maka aha gị wee ihe bụ ejiri mara gị. Onye olu ahụ si ha ihe a bụkwa olu Chinwe Ebili. Mana ọ bụkwa olu Uchechi ka unu nọrọ kịta. Abụkwa na-eme ndị aha m Chinwe Ebili, aha Uchechi. Bịakwa zakwa aha gị ka m zaa nke m. Ịma nwanne m anyị chọrọ ịchọ m okwu n'ụtụtụ a maka echi mgbe anyị bịara ụtụtụ ọma na ọ na-asa blu taa ọ saga mmemme. Igbo bụ Igbo, okwu ahụ anyị ji bịa n'ụtụtụ a okwu na-eme m mwute n'obi. Nne, ọ na-eme gị mwute? Ọ na-ewute maka ihe anyị amabụ ha n'ala Igbo. Ewu, mana ụbọchị nke taata ọ dị egwu. Anyị agazikorozie ya. Ọ wụzi ejiri mara. Ọ ihe ọzọ mere o jikwe na-ewute mbụ ka o si emetụta ụmụaka si n'ezinụlọ anyị. Agabedị nke ụmụaka na mgbasa di na nwanyị. Mgbasa ha na-eme, ọ na-emetụ obodo niile, famili, ihe niile. Ọ na-emetụ aka, ụkwụ, isi, ibi niile anya, maka sị imibeme. Anya esori ya, ọnụ esori ya, ntị esokwere ya. Mana ihe a na-atụ m n'ọnụ ka m kwuo. Ọ na-ada atụ m n'ọnụ maka na m na-ada echeta mgbe nwoke ga-abịa hụ nwa agbọghọbịa hụ na ọ hụrụ ya n'anya. Ana m ama ahụhụ ha na-atọ ka ha wee nweta nwa agbọghọbịa ahụ ka ọ wee hụkwa n'anya ọkụ ya. Abịa hụ n'anya ebido mmekọrịta. Tupu a na-ama ihe na-eme, ọ ga-enwenata ihe onye ahụ hụrụ. Maka ụmụ nwaanyị juru ebe niile, ụmụ nwoke juru ebe niile ọkụ ya. Unu abụọ wee bịa sị n'ụwa niile a anyị na-abụghị ebikọ ọnụ. Unu abụọ epụta mee gịnị? Kwekọrịta. Unu ejekwuru nne na nna. Ezikọ unu. Ụfọdụ ejekwuo mma n'ụlọ ụka. Ebe niile tiga aka n'ụkwụ. Anọkọtazie mmadụ na-abụọ a ịhụnanya na-ebu ka mmanya. Uche ndị na-agbachi agbachi. Ha hụzie onwe ha, ọ dịka ha were mma sugbuo onwe ha. Dịka ha ekwensu. Ọ na-ada adị m ka ihe a dị more spiritual than physical. Ndị na-ege m ntị iwe wele unu. Maka na o nwere ebe ọ na-eru, anyị agbaghị ndị red. Ihe mewu ọ dịghị spiritual, ihe mewu aghọta ha na di na nwaanyị ngwugwu ekere eke. Ịma na iweta ngwugwu otu a ka m so ụgba, ị ga-ama ihe nọ n'ime ụgbọ ekere eke. Enwe ndị a na-atọ ha enwe ihe dị n'ime, ọ bụrụ na ha were aka Igbo ọchịsara gị ebe ahụ. Eme ugbo ị ga-ha eme ama ụgba nke Imo, nke Anambra, nke ndị Anambra, nke ndị Enugu eji agwọ eme ayara ya na-ebu ibu. Bikakwa nka. Ịma na mgbe ị mepere ikepe ya ka ị ga-ama gị ihe dị n'ime ya. Onye ewu di na nwaanyị, mana ndị mmadụ a na-ama na di na nwaanyị ngwugwu. Ọ mgbe ikere ka ị ga-ama. Akpatuona m gị, mana ị ga-enwe ndidi. Anyị ga-eji obere ezumike. Anyị bata biko unu buru ochu n'otukwuru ka anyị ncha nọkarị ọnụ tinye ọnụ n'ihe mgbasa, maka na mgbasa awụ ihe eji mara anyị Igbo, mana ọ dịzị ka ọ chọghị ihe omenala anyị. Unu eje n'ebe ọbụla ndị ewu. Onye ọma na-ege anyị ntị, eji m n'aka na ị ka buru oche gị na-eche ka ụmụada na-enye unu obi ụtọ na chita azụ. Ọ ka bụkwa n'ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn. Tupu anyị eje ezumike, o nwere isiokwu na-anụ anyị akụ n'obi. O nwere ebe obi anyị na-vibrate maka ka ihe a si ewute anyị, mụ na nwanne m nwaanyị. Kedu isiokwu anyị na-ekwu maka ya? Mgbasasị nke di na nwunye. Mana anyị akọwaghị ihe bụ mgbasasị. Ọ ga-aka mma ka nwanne m nwaanyị soro m tupu azụ ihe dị iche iche ga-eme di na nwunye hụrụ onwe ha n'anya ga-eji nọkọta onwe ha na-esizi ha mmụọ hapụzi na-esi ha mmadụ. Nwaanyị ọma, ihe a na-ewute ma manụ m onwe ihe iche bụ ihe na-ebute ya bụ ihe. Nọ na-atọ dị m ọchị. Ọ na-atọ ọchị mgbe ọ na-atọ ọchị na di na nwaanyị fụ onwe ha n'anya ofu afọ
afọ abụọ afọ atọ ọfa n'afọ 10 nọkete bilite ofu ụbọchị sa achọghị ịgbasa ha gbasa nye n'obi m nye m na-eche na-akpọtakwana ya n'otu m si gago jụọ ndị mmadụ ndị dị iche iche ajụjụ nye most of them kwu ndị fọ na-asọ nwoke na ọ na-agba n'ama nwaanyị na ọ na-agba n'ama maka ịgba ma ha n'ama hapụga nwunye m gaa chọọ nwaanyị ọzọ mgbe anyị ga-ahụ nwunye ya inwe n'ụlọ ọ na-adị gị kachi maka nkwa ikwe Chineke ịhapụgazie ne maka na ozugbo ncha maka na di na nwunye onye nọ n'etiti bụ Chukwu mgbe ọbụla di na nwunye bidoro kpawa agwa ga-ewepụ Chukwu n'etiti nsogbu a na-eme ihe ewepụkarị Chukwu n'etiti di na nwaanyị wu infidelity ihe ọzọkwa ịchụ nwoke na-achụ nwaanyị na-achụ nwoke Chineke achọghị maka ile na akwụkwọ nsọ Chineke kwuru ya na nwaanyị lụrụ di agbanụ n'ama nwoke lụrụ di agbanụ n'ama anyị ọjọọ Chineke kwuru ekwe na-ewute Chukwu ọ na-achọ ọgwụ mgbasa nwoke na nwaanyị ile na book of Malachi Chineke sị ya hate divorce kpọọ ya afa o so n'ofe ihe Chukwu jụọ ọnụ ya sị ehetiri m ihe akpọrọ m ya asị ọkpọ ya jụọ asị ilekwe na-ekwensu a mmiri isi ogologo ebe ọ na-ga-eti gị isiwu ka di na nwaanyị na-agbasa maka ọ na ebe a ka Chineke hụrụ maka Chineke hụrụ mmekọ di na nwaanyị njikọta nwoke na nwaanyị iwu di na nwaanyị ọ na-atọ Chineke ụtọ ichete mgbe Chineke bịa n'elu ụwa ebe o buzo mee ihe a na-akpọ ebe a na-alụ nwaanyị ebe nwoke na-alụ nwaanyị ka mmanya gwụrụ o mee mmiri o mee gịnị ọghọ mmanya ọ gosiri ihe mbụ na ime ihe a ngosi na ihe gbasara di na nwunye ama na-atọkwa n'ụtọ mgbe niile cheta na mgbe Chineke bịa mee mmanya nke ya ọ tọkarịrị nke mbụ ya bụ na ọ bịa na mbido na o nwere ike ihe ama na-aga ka o si kwesị mana unu were ndidi na-eso ya tupu oge na-aga unu abịa ghọta onwe unu di na nwunye tọwazie ka mmanya mere eji asị na ụwa mgbede mee gịnị ka mma maka mgbe ahụ na-amụtatụgo onwe nne unu na-agbasa ajụ na-enweghị ndidi legodu na onwe unu uche echichi na ụlọ ọzọ echi m ụlọ ọzọ anyị abịakọta ọnụ di na nwaanyị uche echi ọ dị ọzọ na ala mmewa ọ nne na nne ọzọ ma uche echi nne ọzọ na nne ọzọ ma ụmụ anyị bịakọta sa anyị chọrọ ịlụ onwe anyị ike mgbe oge ji na-adịkwa n'ụtọ anyị ga-ebuzo mgodo onwe anyị mata na omenala anyị dị iche iche ọzụzụ anyị dị iche iche ihe niile dị iche iche mana ndị ụda a anaghị enwe ndidi ndị nna anyị nwere ndidi ihe dịkwa na ndidi a ka m nwekwa ihe gbata m n'obi ka m kwupụ ya tupu m chefuo ya ndidi anyị na-ekwukwe n'okwu ya o nwere ndị na-ada anara ndụmọdụ eziokwu maka na mgbe a bịara ihe a dịka isi kwuo onye ọbụla dị iche iche gịnị mere o ji bụrụ di na nwunye ọ nke ndị Igbo na-akpọ compromise ọ dị ụmụ ụfọdụ ihe ndị ahụ iji si na be nne gị na nna gị bịa ị ga-ama na mmekọrịta mụ na onye ihe ama m daba ịgba mbọ mee gịnị na-ewepụsị ha waya mana ụfọdụ n'ime anyị na-adị fond of isi ọ ka nne m si zụọ m otu m dị onwe ihe mma m ga-eme ya ọ na-eme ihe a ji eme o so n'ofe ihe nche na-eme mgbasa onye nke agbakọtara mbọ ikwe ha ịgba ihe kwu ọwa eziokwu ikwu ọwa na-eme nwoke agwakọta nwoke gwama gị sị agwa na ị na-akpa hapụ gị agwa nke sọ otu nne na nna m si eme mgbe nwoke lekọtara na ị chọghị ime agwa okwu okike dị ihe ọ ga-eme anyị hepụ maneji gị nwakwanụ nwoke nwunye mgbe na nwunye na-asị gị imesi ụra bilie mekwata ebe ịnọ ihe ụra ịlọta ibibi isi nri metụ ime ị na-eri kwakọrọ m efere ebe gị si n'ụlọ nne gị na nna gị emeghị nwoke na-ahụ nwoke riri nri ọ na-akwali efere nwoke a na-asa nwata ahụ nwoke a na ịma na ihe abụgago nne gị na nna gị nwaanyị na-alụ na obodo ọzọ ka ochi ụlọ ọzọ ka ochi ihe niile gbasara nwaanyị a dị iche ị ga-eji ndidi so nwaanyị a otu a echi so ya ma unu na-eso nwụnụ nke nwaanyị so gị nke nwoke so akarị kwa aka ekwenye ka aka ekwekwa akwa nkwewi ị gaghị ịkwa aka dom aka nwụtụ ngwa aka kwọma mba ọnwa aka nri kwa aka ekwenye kwa aka nri icheta m oge m lụrụ di emekwa ụmụnye m na-eme di m na-achọ nnụma di m mụtakwa di m mụmakwa mmụma ịmana di na nwaanyị na-ekwu okwu uchechi anaghị amụta ya ofu oge agwa gị n'ọsọ si agwa ụlọ akwụkwọ na-ada na-agwụ enweghị prọfesọ enweghị ticha
maka na ihe na-adị m mma nwere ike ọ bụ ihe na-adịghị mma. Ebe mmadụ na-abụ ga-abịa sị ihe ọbụla ọ ga-eri anyị ga-ebi n'udo ka anyị mụwa onwe anyị mgbe ọbụla na-enwe gịnị were Chineke mee gịnị dobe n'etiti n'ebe maka na ọtụtụ ihe sokwa di na nwunye a dịka nwanne m nwaanyị si kwuo ị nwere ike n'ezinụlọ nke nsi wee bịa anyị bụ ndị nwere chi dị iche iche na-awụ Chineke nọ n'elu gị nwa ihe unu ma bụ sọ Chineke ihe mee n'ezinụlọ ịma na nwaanyị nka ma ọ dịghị ahụ si n'ebe gbaa chụọ ga-achọ ịgawa ụzọ omenala gị nwa na-efekwe Chineke o nwekwana ka ị ga-esi wee na-agwa ya agwanye ya na ụdị na ya ka njọ ịgbanwe ndị nọ n'ụwa ha chi ịgwa gị ihe ị na-eme na-adịghị mma agwacha gị ya gị baa akwa oh God you hate yourself gị makwa n'ime moto suicide ji wee ju ebe niile ụfọdụ ndị a na-akọmit suicide ọ ihe mmadụ ji ọnụ megịnị gwa ha agwacha gị ebe onwe gị ike ụwa agwụ gị enwere ka esi agwa mmadụ okwu ọkacha mgbe ịchọka onye ahụ gbanwee okwu mgbanwe a na-eji obi nwayọ eziokwu nwanne mana enwekwe nke ọzọ m na-ele anya oke iwe eme di na nwaanyị bi n'ụlọ ha oke iwe nwoke na-ewe iwe nwaanyị na-ewe iwe kedu onye na-ewesa onye ga-asịji ibe ji nwayọ oke iwe na-emebi alụmdi nwoke na nwaanyị mana ndụmọdụ m na-ekweta ahụ anya abịabeghị na nke ndụmọdụ mata ka m kwulite ya ụda nwaanyị ile na di gị nwe onye obi ọkụ welata obi gị ji nwayọ mgbe ọ na-ana ọkụ n'obi gị nọdị ala chere onwe iwu na ị ga-ekwu oge ahụ nwee ndidi nwoke ilekwena na nwunye nwe onye obi ọkụ ịgwa ha na kpamkpamkpam gị hapụ ndị Igbo na-atụ n'ilu sị na ọmaatụ onye mkpụmkpụ na-eji nwanne ya m ga-eji onwe m wee maatụ n'ihe gbasara iwe ọkụ a mgbe m na-etolite achọpụta m na abụ m nne na nna m na-agwa m ya sị m ada ịdịkwanụ mma mana iwe gị ewuo mgbe m bịa hụ na iwe a na-emebiri n'ihe ọwụ mmadụ gwara m otebeghị iwe ibelata ịma na ị na-ewe oke iwe mana ị na-anya kịta ị ga-ahụ na a na ha ma agbanwe na agara m ebe a na-agụ akwụkwọ amụrụ m ihe gbasara mmadụ na ibe ya ọ pụta nne na nna m sị m Uchechi iwe kanselọ mgbe niile na-atụ enye ndị mmadụ ndụmọdụ ezinụlọ niile mana gị nwa kedụ ọgbọ mmadụ gwara m ka nje gbanwe mana ụmụ ndị nọ n'ụwa ihe ọjọọ ha na-eme ha dị ekwe agbanwe ihe ndị ụfọ ji a na-ekwe agbanwe ewu ndị ụfọ abụgo ha ọnụ iche na ọhịa ọ bụ ka ọ na ha che na ndụm ahụ bụ nke kacha mma emego ndị ụfọ n'ime emego onye ha mejọ gasị onye ahụ ga-ekpe Chineke n'onwe ka Chineke nna nyezi aka ka ọ gbanwee ihe bụ eziokwu maka na tupu m bido nwe mgbanwe eji m aka m gwa onwe m Uche ihe ị na-eme adịghịkwa mma maka iwe na-emebi ihe oge ụfọdụ iwechi iwe ahụ hụ na ihe mere gị ji iwe ahụ enweghị isi mana mgbe ahụ imego gịnị imebigo ihe niile ụfọdụ mgbasa di na nwunye a obere ihe mana onye nke ọzọ werezi iwe mee gịnị buru akpa ya pụọ imepe ha n'ụzọ ahụ ịnachite azụ ịmaka na ị ga-ebu akpa ha apụ maka iwe ihe dị nwunye laba n'ime ụlọ ibulite akpa gị sị achọrọ m ibu akpa nka m hapụ di m ebu na akpa laba n'ofu ime ụlọ nọ sị Chineke zinwe ụzọ ị ga-eji alụ di nwa iwe ha Chineke tiga n'ezinụlọ gị na di gị inweghị ike ịgbasa gị na di nwe ka m gwa gị mgbe ka m ji wee chọọ ịgbanwe ebu m ụzọ gaa n'ebe m na-ekpe okpukpere kpọọ ndị nne nọ n'ụlọ ụka sị ha ndị nne biko unu nwa bụ ndị nne maka na ọ bụ na nne m nọ ebe a kịta ihe a ka ọ ga-emere m unu bie m aka maka na m achọghị ịgbasa ezinụlọ m n'igwe maka na achọpụtago m na nwa iwe na m na-emebi ihe unu lee m hand ma ọ bụrụ ndị ụka ndị nne niile nọ n'ụzọ ụka ebe m na-ekpe ekpere gbakọ ana sekpụrụ ana ma bie m aka n'isi gozie m si Chineke ọ bụrụ onye iro were iwe akụnye nwatakịrị a n'ahụ ha mere m intercessory prayer ọkwa ike ji nweta onwe gị ụmụ nwaanyị nọ n'ụlọ ma nwoke ị na-ewe oke iwe ha ga chọọ ndị bigo na di ndị mama anyị ha kpee ya ekpere gị gbalịkwala gị na di unu na-anọkọ eme mgbe unu ga-anọkọ gị jụọ di gị ka ihe m ga-eme ga na-enwe iwe di m ga-eji nwayọọ na-apịachi ịpụ apụ ọnụ oge na oke iwe ga-ewe m ị ga-eshi m ofe ede ụmụ nwoke ada like nri late ụfọdụ ụmụ nwaanyị anyị na-alaiki ya nwe ka m ji sị ị ga-akpọ di gị unu nọ di ala nwoke ahụ ịlụ ọwụkwa na-ekwensu mgbe ilewe ị ga-akpọli ya shekpuru ala so Chineke biko achọrọ m ka di m nwee mgbanwe ka m nwere nwekwe mgbanwe ka ezinụlọ anyị dị mma isi ike maka sị family that stays together stays together gị na ezinụlọ gị gị na ezinụlọ gị na-ekpe ekpere
unu enweghị ike ịgbasa gịte Chineke na eji m gị tiga n'ezinụlọ a eji m gị ime isi tinye Chineke n'ezinụlọ gị unu enweghị ike ime mgbasa maka mgbasa na-eme ihe ọjọọ na-eme buru ibu ọ na-emebi ụmụazị ịzụ ụmụazị ọ na-emebi ọganihu ọ na-emebi ọrụ di na nwunye na-adịghị n'udo akwụkwọ nsọ kwubia Chineke ada anụ ekpere eziokwu gị ya bụ na mgbe ọbụla unu nwere mgbasa ihe ọma niile akwụkwọ nsọ sị gị na onye hụrụ nwaanyị hụrụ ihe ọma ya na ngọzi who finds a wife finds a good thing and obtain favor mgbe ahụ gị na nwaanyị ahụ ịfindịrị na-adịghị na mma kedu ebe favor si abịa unu na-abụ dịkọta n'udo were ofu obi na-ekpe ekpere na-ayọ Chineke ihe Chineke ga na-amịa maka na family Chineke ejighị egwu na ihe na-ekwu na nwanne m nwaanyị ka m sọ na bekee ọsọ Chineke so whoever that findeth a wife finds good thing obtain favor from God eme ndị na-alụ nwaanyị ha sị nwunye ya ajọ nwaanyị ọkụ mmụọ kamgbe m lụrụ gị sọsọ onye ọjọọ na-abịa Chineke na-enye gị ihe ọjọọ ma okwu na akwụkwọ nsọ so onye chọtara nwaanyị chọta ihe dị mma Chineke okwu eziokwu okwu a na-enwe mgbanwe okwe na otu osikwu enwe ọ dị onye chọta nwaanyị chọta ihe dị mma biko na ụmụnne m na ụmụnna m anyị na-ayọ unu n'ụbọchị taa ihe ọbụla dị ga-ebute mgbasa ya gbasa unu agbasa ndị na nwaanyị anyị ga-abịa gaa na obere nzumike mana tupu anyị na-aga nzumike anyị lọghachikwa anyị ga-eleba anya na ihe mgbasa dị na nwaanyị na-eme n'ebe ụmụaka nọ ma n'ebe ụlọ nọ mana ihe niile anyị ga-eleba anya anyị na-abịa Igbo bụ Igbo anyị ka na-abata n'oge ugbu a anyị ka nọkwa na isi mbido TV n'ụtụtụ ọma nọ ebe niile na-akpọtụ a na-eweta ihe na-enye anyị obi ọma ka isiokwu anyị kpụ n'ọnụ ọ gbasara di na nwaanyị mgbasa ndị bekee na-akpọ divorce o wee wokwa iji n'ọnụ ka anyị ga-eleba anya n'oge ugbu a ihe mgbasa di na nwaanyị na-ebute n'ime family na ahụ ụmụaka mụrụ na ihe dị iche iche mgbasa di na nwaanyị ajọka nwanne m nwaanyị gị ke hụra mgbasa onye na-emedo n'ezinụlọ ịma na mgbe ọbụla ikwutere ihe gbasara ụmụaka ịma na m na-eke ịma ihe mere o ji dị gbasara ụmụaka onye ji bibiri onye ji ma uche ụmụaka nne ihe mgbasa na-ebute n'ebe ụmụaka nọ agụụ ya izu ụka 10 ama nzụ anyị mana o nwere nke kacha mkpa ile anya ụmụaka topụtere na-achịkwa n'ime ihe ọjọọ ile ha anya ha na-esi na separated family maka na o nwere ihe mee Chineke ga-ekenwu mmadụ atụ onwe ya ime mmụọ nwa kwa ịma maka ọ bụ Chukwu mana o nwere ihe mee Chineke ji kpọta nwoke kpọta nwaanyị maka na ọ ma na abịa na nwa ahụ a ga-amụ o nwere ọrụ nwoke nwaanyị otu ọ sọkwa maka ụfọdụ ụmụ nwaanyị ibe m na-adịzi eji eto ọnụ I'm a single mom, I can take care of it. Anyị ma na o nwere ihe ụwa nwere ike ime gị ihu onwe gị n'ọnọdụ a mana ejikwa na anya isi Chineke achọghị o nwere nwa agbọghọ bịa nwere nwa nọ na-adụ ndụmọdụ rịọ ya si ya maka na abịa hụ agwa dị otu a nwa ya nwoke na-akpa mkpọ ya si ya nwaanyị ọ maka nne gị ndụmọdụ ama m na gị na di ga-enwego nsogbu biko chọta ofu nwoke n'ezinụlọ gị ị ga-eji wee mere nwa nna ama m ịghọtara ihe m chọta ofu nwoke n'ezinụlọ gị ị ga-eji mere nwa aka nna dị mkpa maka na ọ dị mkpa maka na enego nwatakịrị anya wee fụ ụfọdụ ụmụ ihe ọ kara ịbụ ọ bụrụ na nna ya anya a n'elu ụmụ nwoke ị na-azụ nwoke ị ga-eji nna azụ nwoke ọ na-enye ezigbote nsogbu maka aka nna na-adị mma na ọzụ nwoke aka nna dịkwa mma gị na nna na-echebetukwa okwu hapụ ka ọ zọọ nwa nwoke Chukwu gọzie gị maka na ụfọdụ n'ime anyị na-eme ya kọstọdị sọsọ m ga-akpọrọ nwa ọma nna ahụ mpa ya onwe ndị na-abụdị nna ha gaa n'ụlọ akwụkwọ ga-ahụ ha anata na-ewere ihe tigbue ha biko chọta nwoke maka na oge ụfọdụ ihe butekwara mgbasa nne oge ụfọdụ ọ dịkwa ka ọ ga-aka mma na a nọrọ onwe maka mmadụ ịnwụ mana ihe a chọta nwoke ọ bụrụ gị bụ nwoke kpọ nwa chọta onye ga-abụ nwaanyị na ndụ nwatakịrị ahụ maka na ụmụaka enwere ụfọdụ ihe nwatakịrị nwoke ama ngwanwu nne ya mana achọtadị n'onye ọzọ ọ ga-agbanwu nna ya nne achọta n'onye ọzọ ọ na-awa ahụ unu gaa n'ụlọ ikpe unu kpọọ onye okpe ikpe na unu dome n'etiti unu ịkpọọ nwa nọ 1 month nwunye gị kpọọ 1 month akpọtala nne ọzọ ka ọ zọọ nwa ha hapụgara nne ka ọ na-azụ ya ịkpọga nwa ya na nne nọ n'izu ụka nka gị kpọọ gị na nọ n'izu nwere ihe m ga-achọpụta na nke ikwu mere m ji wee kwuo ihe nkwu
ụfọdụ n'ime anyị na-abụ izu ụka ahụ nwa ahụ ga-abịa na be anyị Abịa kama n'okwu. ka anyị ga-azụ ya ndụmọdụ nyere ya aka ị nọrọ ebe a na-akọta onye nke anya na ya na-anọghọ nna gị ọ na-enetekwa gị anya nna gị ọ na-emere gị nka ụfọdụ anyị na-eme ya Nne ka m gwa gị ihe kpatara okwu nwanne m nwaanyị kwuru. Ahụ na gị nwa nke nwaanyị ka gị na nwa gị ga-anọ maka gị na di gị agbasago gị na-eziri nwa gị na di gị ajọ mmadụ nna ya nwa ahụ atọ ha na-echi ọ ga-akpọ ya ezigbo asị ịkpọ nwa na ọnga gị gwa ya eziokwu akọtọ nne akọtọ nne eziokwu ga-apụta eziokwu ga-apụta ịkọtọ di gị n'ihu nwa gị echi nwa ga-akpọ gị achị ịkọta nwunye gị n'ihu nwa gị echi ọ ga-akpọ ha achị ọ ka mma kwuo n'ụzọ Chineke ji nwa ụzọ Chukwu maka ụzọ Chukwu anaghị ata achị ihe kachakwa mkpa maka na anyị na oge abụghị nwanne ihe a na-emetụta ọganihu ụmụaka maka na oge ụfọdụ prọsesị ahụ eji eme mgbasa ndụ ụmụaka na-akwụ standstill ma ọ bụrụ ndị oyibo mgbe nne na nna nọ na-agbagharị achọ ka ha si agbasa onwe ha onwe na-enebara anya maka nwa ahụ ọ ga-emetụta ya ka m nwere oyibo maka na ụmụ ụfọdụ okwu anya ọ na-emetụta ụmụaka emotionally psychologically echiche ha na-adị iche obiọma ha aggressive iwe anyị na-ekwu ọ na-eso n'ihe na-ebute ya ọ na-ebute na nnukwu ọnụma iwe ọ na-ejide ndụ nwatakịrị ahụ biko unu di na nwaanyị ana m ayọ unu chi gbasa ha gbasa dị na kedu ihe ga na-eji agbasa kedu ihe nwe ihe anụnwụ na-ama ndozi di na nwaanyị kedu ihe na-eme unu na-enweghị ike idozi unu nwee ndidi ofu onye nwere ibe ndidi ka m gwakwa unu ihe m nwa mụta maka alụgo m di mkpụ afọ ole m lụgo di unu aga ekwe ofu okwu m ga-agwụ unu ga-ejide n'aka di na nwunye ọbụla mụtara ụmụazị ga-aba ezigbo uru ekwesị na-achọkarị ka ha gbasa ha anụ ụmụazị a ihe nwere ike ịdị ha mma obodo a na-asa ụmụaka asa obodo asa biko nụ nweenụ ndidi jikọọnụ nwaanyị ọma jide ya ebe ahụ anyị ga-eje obere ezumike anyị pụtakwa anyị na-akọrịa maka ihe gbasara ejiji maka na ịma na mgbe m na mụ na nwanne m na ebe a anyị ga-ekwunata okwu ejiji maka na ejiji dịkwa mkpa na ndụ nwaanyị unu aga n'ebe ọbụla ndị Igbo ndị ọma nke taa a ga-asị gịnị mere nwaada Uchechi ji wee nọ ya nwayọọ tata maka na isiokwu anyị na-ekwu maka ya tata anyị chọrọ ka o metụta anyị n'ahụ mụnwa kwenyere na onweghị ihe ga-adapụta n'etiti di na nwunye hụrụ onwe ha n'anya ha ama ndozinwu biko mgbasa adịghị mma mụ na nwanne m nwaanyị ekwuona ihe bụ mgbasa ihe ọ na-akpata otu o si emetụta ụmụaka oge ugbu a ihe anyị ga-etinye anya bụ ndụmọdụ ka anyị ga-enye ndị na-ege anyị ntị ụfọdụ ihe ọ ga-abụ anyị na-eme anyị ama na-enwe mgbasa ụfọdụ ihe ọ ga-abụkwa na-emeche niile ya bụ mgbasa wee mee otu a ga-esi mee ka ndụ ụmụaka nne na nna ya nọ na ya bụ ezinụlọ hapụ na n'iyi nwaanyị ọma nne ekwutekwe ya ikwutewe nwanne m ịnọ na point na-ejikwa gị egwu ị na-ekwu ị na-eme gị na-ekwu ị na-ekwu gị na-eme iwe ada one of Abia State ọwụ ichefu okpu n'ụlọ mgbe ị na-aga ụmụnne m n'ụtụtụ taa okwu gbasara mgbasa di na nwaanyị unu ahụla m na nwanne m nwaanyị Uchechi obigo eme di na nwaanyị ga-agbasa ha amen ma anyị kwụsị okwu a taa amen anyị na-abụ na-ejikọ aka nye m aka gị nwaanyị ọma maka Chineke nna ndị Igbo niile ama na-agbasa ha Chineke anything with divorce agaghị abịa ha maka Chineke ha etue na akwụkwọ nsọ na divorce ya kpọghachi Chineke asị ahụ m ya n'ọsọ I hate divorce onye Chineke ha etu onye ikikere gị ka ị ga-eji na-glorify ya site taa ka m gwụnụ ofu onye ma ọ abụọ jikwa emi nwa m ji biri na di unu ji ebibi ịnụ ha ndị ma ọ gị lụọ nwaanyị nwunye gị na mmadụ ibe gị ọwụ kọmputa he na nwunye gị nwere ike ime mistake di gị nwere ike ime mistake anụ divorce wewewu option anụ mgbasa na onwe ike unu ga-eji ewe n'udo ọkwa show ọ ndị na-ekwu ya ị ga na-asị ya onye na-aga elu ịhụrụ ya n'anya eru ebe a ma ọ dabahụrụ m kwara ngwongwo m pụọ enwe ndị na-ekwu ya imejọkwanụ Chukwu ihe ahụ i kwuru ga-emerenụ gị ọkwa maka asị na ọnụ a ji ndụ jiri ọnwụ ihe ọbụla iji ọnụ gị kwutere onwe gị kwadote ọ ga-aza gị ọ bụrụ na mbọsị mgbu ị na-aga ịlụ di na nwunye iburugori n'obi na eruo ma ọ dabahụ mme gịnị buru agba m lawa ọ ga-adaba ọ ga-ekwesịrị isi na ọ ga-emenatara m dịrị m na mma nne mgbe mị na di m ihe m ji agwa unu ka unu na nna m nwe ji m onwe m ihe amatụ enwe mgbe m gwara di m si di m ọza m ịmanye mere nụ
na divorce o nweghị ike ya divorce di m divorce dị oji dị ụcha na-asa brown asa white enwe m ike inye gị divorce n'ụwa alụgo m gị mmiri ọ ga-ebikọta n'ụlọ mgbe ka nka ji mkpa na-aga ọ na-ele m ọsọ ka nwa na-esi adị m tụkwenye enwe m ike inye ekwensu that glory. The devil cannot take glory because in my own family. Yes. And after today's show, make ekwensu enwe ike inwe ha glory na divorce. Amen. Ezinụlọ niile na-ege anyị ntị ma ndị na-ege ha anyị ntị onye ọbụla bụ ezinụlọ Igbo anyị na-ejikọta ọnụ n'okwukwe wee sị na bido taa ihe ọbụla bụ ihe ga-agbasa ezinụlọ Chineke ga-ewezuga ya. Amen. Ihe ọbụla bụ ihe ga-ebute ọgbaghara n'ezinụlọ ọ bụ nwoke ọ bụ nwaanyị anyị adasị ka ọ nwụọ anyị na-asị ka Chineke nna metụta onye ahụ n'obi n'ụbọchị nke taa. Ezinụlọ Igbo niile ga na-ebi n'udo. Mgbasa ama na-ejizi anụ n'ebe ndị Igbo nọ maka na mgbe mbụ ihe ọbụla ọ sọrọ ya bụrụ ndị nne na nna na-abịakọta ọnụ kpọkọta ụmụ ha dụọ ha ndụmọdụ ọdịnala otu a ka ọ ga-adị. Dịbụ nwoke ma nwaanyị na-ege anyị ntị ndị ịlụ nwaanyị na-eje ịlụ di biko bụrụ n'obi na mbọ saa ahụ ịlụ di na nwunye ahụ unu ga-ebi ka nka unu ga-adị ka echi maka echi ada agwụ agwụ. Chineke ga-agọzi unu wute ụmụaka ga-abara ezinụlọ uru bara obodo uru ihe niile na-adị na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ncha. Amen. Amen. Onye ọma gara anyị ntị ịma na anyị n'oge abụghị nwanne mana ịhapụ ka mụ na nwanne m nwaanyị ga-ama na nke tata ọ dị anyị ka anyị kwuru gawa mana ọ ga-aka mma na anyị ga-ebidokwanụ nke anyị nọ ga-ekwu n'ụzọ ụka ọzọ na-abịa ọ ka bụ adị unu nwaanyị Uchechi Chukwuma ọ nwekwa ebe unu chọrọ ka anyị na unu mekọrịa ma ọ bụ ihe unu chọrọ ka anyị kwuo anyị ekwuba ebe a unu n'anya n'igwe okwu unu ga-ahụ ka ọ na-agafe ebe nta akụkọ anyị dị iche iche ebe unu nwere ike iritụrụ anyị nwaanyị ọma ọ dị ka asa ya ala maka okwu akpa ọkụ n'ọnụ mana Igbo na-ege m ntị ịma obu ndụmọdụ m chọkụ njido n'aka ụnụ ahụ a na-asị Joseph na nne Mary ahụ na Chineke chọrọ divorce ahụ na Chineke chọrọ mgbasa mgbe a Chineke hụ mgbe Joseph na nwunye dị ime ọ ha gbasara mana ọ gbasara ọsọ ya ga-alụtụkwa ya ji na okwu a jide ya n'aka ya ga-alụ ya kpuchie ya ihe ime maka ịbịaghịzi ọ mgbasa bụ solution ekwe m nwaanyị anyị na-ewebekwa ekwensu ga kpee Chineke ka o mekwa anya